Ngwanụ ka anyị mara ndị ga-emezuru anyị ego anyị nwere n'ụbọchị taa. Ka anyị gaanụ. Nwunye odogwu mekwe fa nwunye odogwu nekwu ya ka ọ na-abịa ifunu nwunye tinyere otu nwunye odogwu efuru asa odogwu Nnameza akpata m nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye asị m anyị na-akpata enyi jebe enyi asị na-akpata m enyi adịkasị na-akpata m enyi akwa enyi ga-abịa isi oche akwa enyi ga-abịa isi oche na-aga na-eso gị n'azụ gwogwogwo ngwọ na-eso gị n'azụ gwogwogwo ngwọ na-akpata enyi sebe enyi ị na-akpata m enyi na-akpata enyi sebe enyi ọ dịkasị na-akpata m enyi akwa enyi ga-abịa isi oche akwa enyi ga-abịa isi oche enyi na-aga na-eso gị n'azụ gwogwogwo ngwọ gwogwogwo ngwọ ọbata obi ọkụ ọbata obuara ọbatara be nwanyị ga-anụ akwa nwa ọbata ihe dị mma okechi na-eme mma akpanye Chukwu ebube ihe ebube mee ọbata obi okwu ọbata obuara ọbatara be nwanyị ga-anụ akwa nwa ọbata ihe dị mma okechi na-eme mma akpanye Chukwu ebube ihe ebube mee abata obi ọkụ mara mma n'owute ebe m na-achọ obi m obi chọrọ m agwala m ebe m na-achọ obi m anwụchara m ebe m na-achọ obi m mmiri mara m ọ mara mma n'owuteghị m ebe m na-achọ obi m if you get money na me and you go spend am if I get money na me and you go spend am I leave you go obodo oyibo ka m ga-akpata ike enwezizo na-eme Oh yeah. Patame Nnameza patame ide batobe wale mesiri batobe ini mane di bebe ni jebe ni osimane ne patame Asimi bete Yes sir. Asimi bete patame Okwe na beto ni na bia na eso di nazo Beni je beni Asimi bete patame Matame Gabe Sony Okay, that's it. Na bia na iso gị n'azụ na bia